ijego borote moto oyi gị nwoke ịchọ iji wee koo guy na village, ijego borote akwa, ijego borote shoe ịchọ iji wee koo guy, ịchọ ka iji wee solu the real big boys wee koo ụkọ, ịchọ ka igosi the real big boys that n'isokwa n'ihe a na-eme, ka amarụkwa na iso with moto borotere borote, with akwa oyi gị nwoke, with shoe oyi gị nwoke. My brother, my sister, gekwa ntị ka m gwa gị, wekwanụ pride gị one side, chọba contact. Those people anyị na-akwado ikolu ụkọ, those big boys ị na-akwado ka igosifa n'iso n'ihe a na-eme, bụkwa ndị ga-enyere gị aka bụ ihe ha. Instead, ị ga-ekochi ụkọ ga pụta next year bebe anya m. Ọ bụrụkwa na moto ka ị need ịsa alụfa, ka ewenye gị contact, sakwanụ ya bụ moto. Money need isi efele, money need isi lifa nli, money need ịzachalụfụ ụlọ. Ihe ọbụla ọ bụ ya ka ọ ga-eteki